Sonyela anyị site na ihe nzikọrịta ozi nke bekee na-akpọ phone ka ọ ga-esi wee sonyela anyị na ụtụtụ a o wee bụrụ ya anyị na-asị nke onye chili nya zelo bịa lute nso ka ịnụ ihe anyị ji maka ya wee bịa taa. Mana tupu mkpọpụta ihe anyị ji maka ya bịa ka nnabata n'ụzọ pụrụ iche Honorable Udoka Umeokonkwo onye na-akpọ anyị from Lagos. I na-asị gị nnọọ nne Honorable. Nnọọ nwanne m nwanyị. Daalụ. Ọ dị mma. Ụtụtụ ọma. Ekeresimesi ọma o. Ofu ya ka nna akwụkwọ ahụ. Ama m na iso onye ọbụla ejicha n'osikapa. Anyị na-ekene Chukwu. Daalụ maka isonyela anyị n'ụtụtụ a. Ngwa ka isiokwu anyị ji bịa taa na-ekwu ime mma ndị otu Kristi ọ bụ naanị oge ekeresimesi. Udoka wee na-asị ka ịkọwala anyị kedu ka o si wee na-ada ka o si wee dị ya bụ ndị otu Kristi ime mma. Nwanne m nwanyị, ndị otu Kristi ime mma ọ bụrụ ihe wepụtara sọsọ mgbe a na-eme emume icheta ọmụmụ nke onye nwanyị bụ Jizọs Kraịst. Ọ bụrụ na onye ọra na-agụ akwụkwọ nsọ ga-ama onye ahụ a na-akpọ Jizọs n'onwe ya mgbe ọ nọ n'elu ụwa dịka ihe dị n'akwụkwọ nsọ. O nwere oge ọ batara na sinagọg, o nwere ndị na-arụ adụrọ. Ọ bụrụ na ịmara emume ndị Juu, ịmara na ndị Juu anaghị alụ ọrụ ụbọchị ọbụla bụ Sabat. Mana mgbe ọ batara ebe ahụ, o nwere ndị mmụọ ọjọọ na-enye nsogbu. Akwụkwọ nsọ si na o mere gịnị na ọ gbara mbọ gwọọ ndị ahụ ihe na-arịa ha. O so n'ofu ihe merụ ndị Juu ji wee kpọọ ya asị, ndị Farisii ji wee tụba ya ka e gbuo, si na ọ na-alụ ọrụ ụbọchị ha ji ezu ike. O wee jụọ ha ajụjụ wee sị ọ bụrụ na ha atụrụ ha ma ewu ha dakpuo na onini n'ụbọchị sinagọg, ka ga-ahapụ atụrụ ha ka ọ nwụọ n'ime onini ka ha ya kpọpụta ya. Ha wee sị ha na ga-akpọpụta, wee sị ha na ọ bụrụ na ha ga-akpọpụta ya ka ezute maka ndị bịalụ megịnị neta ya. Ọsị mgbe ya gba ọtọ na unu enyere ya uwe ka o yi ya. Ndị ọ na-ajụ ajụ a wee sị ya onye nwe anyị ebee ka anyị fụkwa n'ụtụ ịgba ọtọ anyị wee ghara ichi ihu uwe. Ọsị ebee ka anyị fụrụ agụụ na agụgụ anyị wee ghara inye gị nri. Onye nwe anyị wee gbada wee sịva na ọ bụrụ na ndị a niile nọ n'ụwa nke dị obere mmerụ mmadụ etu a, na ọ bụrụ na imerụ ha ya n'ọnya nwa bụ Chineke ka ị na-emeri ya, and ọ bụrụ na ime ọrụ ha ya n'ọnya nwa bụ Chineke ka ime ọrụ ya. Ịgbadarazi eru na 45 iwee fụzie ebe ọ chịrị ha gịnị ha sonye aka ekpe ya bụ ndị anaghị eme ha ụdị ọgụ a. Wee sị ndị mere ụdị ọgụ a ha bịa n'aka nri na alaeze eluigwe bụ gịnị bụ nke ha. So ọ ya bụ ife dị na ya na anyị bụ ndị otu Kraịst anyị ga-abụ ndị na-eme mma, maka na onye kere anyị chọrọ ka anyị na-eme gịnị mma, maka ọmụma ka o ji wee bịa n'ụwa wee nọgidekwa megide mma wee rukwa mgbe ọ hapụrụ ụwa. Ọ ya mere o ji bụrụ na mgbe a fọdụrụ ya n'obe nọ n'ebe a tọpụ mmadụ na-arụ na-ezu ochi, onye na-ọnụ ọnwụ ma okwu ebe a ka na-eme mma. So anyị ga na-eme mma mgbe niile dịka ndị otu Kraịst. Ọ dị mma. O nwere ajụjụ na-emetụta m rinne nsị ka m jụọ gbasalụ ime mma ndị otu Kraịst na-eme karịchaa n'oge ekeresimesi. O nwere ọtụtụ mfụrụ ndị kelụ obele akpa rice wee welu ihe onyonyo ha tinyechaa secha pikchọ ha madochaa na-arụ ya bụ akpa rice wee na-eke dechaa afa ha ma ihe ndị ọzọ. Wee sị ka m jukene ya bụ ajụjụ dịka onye otu Kraịst ma onye na-eme ihe na-amasị Kraịst, kedu ụzọ o kwesịrị ekwesị na aka nri ga-ama ihe aka ekpe na-enye ma abịa n'ụdị ime mma ndị otu Kraịst na-eme? Ama m ịghọtara ihe m jụrụ. Ana m aghọta ihe. Kedu ihe o ji wee bụrụ ndị be anyị chọzi ime mma anwa abịa tinye eseli iru m etinye na akpa rice anwa nchọrọ ibunye mmadụ? Kedu ihe o ji wee bụrụ ebe ọ bụ na ofu akwụkwọ nsọ ahụ ị na-ekwu na-asịkwa anyị ka aka nri anyị
ghara ịma ihe aka ekpe anyị na-enye ka anyị ghọta kene ụdịrị maọbụ ụzọ o si kacha mma na otu onye otu Kraịst ga-esi wee mee mma ka Chineke wee nara otuto. Nwanne m nwaanyị, o nwere ihe dị ọtụtụ butere ihe dị etu a. Ịma na nsogbu anyị nwere n'ụwa taa karịchaa bụ onye enyeru ọ ga-enyerukwa ndị ekwesịrị inye. Ihe a dị ka ndị na-achị ọchịchị na ịbịa n'ebe a na-achị ọchịchị. Ndị na-achị ọchịchị nwere ike n'isi ụlọ ebe a na-achị ọchịchị enye ha ego si ha were ga-alụ ọrụ ndị obodo ha ọrụ. Ọ bụrụ na enye ọha ego, onye ha ego, mana gịnị mere na alụ ha ọrụ a? Maka na onye enyere ego erie na ya. Ọtụtụ ndị buru ebu na-eme mmata a ewelu n'ego wee nye ọtụtụ ndị mmadụ si ha jee ngota ndị a ka unu kee ndị mmadụ. Ụfọdụ n'ime ha eme gịnị? Ọ bụrụ na asị gote akala sie 10 ka ejegote 2 si etu a jide ego 8. O wee mezie ọtụtụ ndị mmadụ nwere ego eji eme mma ụfọdụ pụta ha ewere aka ha kpadochaa ihe niile a n'aka ha and gbaa mbọ na na-eke na ha na-afụ ka esi wee kee ka ọ ghara inwe onye ya aghọgbu ibe n'ime ya. Ịjụọ ma aga m asị gị na o so n'ihe merụ ọtụtụ ndị mmadụ ji emezi etu akịta bikos na esi ka imere ihe nzuzo. Ụfọdụ ndị na-eme ihe anọghị nso, ụfọdụ nọ nso. Njiri ọdịka ụfọdụ ndị nwesịrị ọnọdụ ebe a na-enyere mmadụ aka a na-akpọ foundation. Ụfọdụ ndị nwe aha anọ mgbe a na-eme ihe a. Etu ha ga-esi nwadebe na-emeri ya bụ ịfụ ihe onyonyo ejiri wee mee ya. Andọ ihe onyonyo ahụ na-eme ndị na-eke ya ka ha bụ mbọ fụ na-ekere ihe a n'ime egotere. Ọ bụrụ na o nwere enyi ọdawa anọ agaghị eme ka o site openata mpe kama anyị bụzi na nke anya ha eke ya karị nke ekere eke. Ọhịa ka m nwere itinye na ihe gbatara bụ obi gụnwa na-eme ya. Kedu ihe dụwu n'obi iji wee mee? Maka na ihe onye nwe anyị na-ekpe ikpe bụ gịnị dụwu n'obi? Kedu ihe bụ ebumnobi gị wee mee ihe a? Ị nwere ike isi mmadụ rie nsị ịgwara mmadụ ndị gboo si na rie nsị bụ iyi, rie nsị bụkwa ejikwa ya egwu mana o dipendịrị ọnụ ijiri wee kpọnya orie nsị. O nwere ọnụ ị ga-ejikpọ ya ọ bụrụ ịkpọ iyi, nwa ọnụ ị ga-ejikpọ ya ọ bụrụ egwuregwu. Chọọ ihe dụwu n'obi ka onye nwaanyị ga-eji wee kwụọ gị ụgwọ. Mana ebe ọ bụ na onye na-ekenya bụ ihe nọkwanụ, kedu ụzọ kachasị mma isi mee ya? Onye na-ekenya bụ ihe nọrị ya, ọ bụrụ na esemokwu onye na-ekenya bụ ihe nọrị ya, ọ dị ya n'aka. O nwere ọtụtụ ihe a na-enye ndị mmadụ onwe onye na-ama na-enyere ha. Nwee nke afọ a na-eme ka a na-anwụ ya na-akpọ n'oyibo ka amalụ which is official. O nwere nke ihe eme ndị mmadụ aga ama, nwekwanụ nke ihe eme ka gịnị ka amalụ. Ọ ya mere ụfọdụ ndị mmadụ ji eme gịnị ji wee na-eme ya bikos na iche ka ịfụ na ọtụtụ ndị mmadụ na-emecha asị na ihe dị mma ka a na-eṅomi ewu ọjọọ kwa a na-eṅomikwa ya. Ụmụ ndị na-enwere ego a mana ha anaghị eme ụdị ha. Ha bịafụ nke ahụ imerụ o metụ ha n'obi afọ ọzọ ọsị na mma ebidokwa ka m mere ndị mmadụ ụdị ha ebe ọ na ndị mmadụ na-eme ya. So ya bụ ife nwere ebe ọ dị mma nwekwa ebe ọ mere gịnị ebe ọ dị njọ. Ọ ya ka m na-esi nọọ ife dị n'obi mata maka o nwere ọtụtụ ndị atagoro ndị mmadụ taa ha na-eme ya bụ ihe maka na ha awọchiri ebe Okeke mere ihe n'afọ gara aga ruo n'afọ ọsị na m na-eme ka mmanya aka na-ego m kekoro ndị mmadụ nne ya ebe ọ bụ na Okeke ekere na m nwa tupu agọzikwara m na m na-eke m. So ọ dị mma na ofu ụzọ, ọ dịkwa mma na ofu ụzọ. Ihe bụ isiokwu bụ kedu ebumnobi onye na-eke ya. Onye a bụ ife mata. Ọ dị mma dịka ikwenyelụ isonye anyị wee mee ihe mmemme a anyị na-eme n'ụtụtụ a. Amatala m okwe m ghọta na ịdị ka onye na-emelụ ndị mmadụ mma na oge niile na-abụrụ sọ oge ekeresimesi. Mgbe na-asị ka m jukene ajụjụ a, o nwere ọtụtụ oge ndị ụfọdụ a ga-achọ inye ihe, ụfọdụ asị na ha ama mbịa na onye nwa na-ewelụ akara aka ha ma ọ bụ na ha ghọtara iji onye anwa. In fact, ihe a na-ekwu bụ na onye anwa ga-ewele akara aka ha ma o bunye ha ihe. So amarọ m ihe ị nwelụ ịgwa ndị be anyị maka ụdịrị akparamagwa
ma ọ bụ dị okwu a na-ekwu ị ga-afụ o nwere ike ọ bụ na onye anwa ụfọdụ na-abụ ha bịakata ha nọkata ha ama mbịazi bịa kelee ihe anwa onye anwa ji eme mma. So kedu ihe ị nwere ike ikwu gbasara ya bụ ọnọdụ? Nwanne m nwaanyị ihe mma gwa obodo na afọ one ndụ taa and ihe mfugoro taa karịrị afọ one ndị. Ihe na-ebutekwa n'ụdị okwu anyị fụrụ bụ ndị anya ukwu. Ndị anya ukwu na-ebute ịnọkata ịnọ na-asụ na onye a chọrọ iwere akara aka mmadụ. Agụgo m Baịbụl ọfụma, afụgo m ndị okenye dị iche iche ọfụma, and achọrọ m ịgba taa na ụwa nne ya onweghị etu mmadụ ga-esi wenwe akara aka mmadụ. Ọ bụrụ na mmadụ na-ewenwe akara aka mmadụ, onweghị onye kwesịrị ịbụ uru. Ndị ọmụma na-ebe ekwesịghị ịbụ uru, ndị ọgbụgbo ndị karị werecha nke anyị. Mana onye si ụlọ nwere onye na-ewere akara aka mmadụ nwere onye nwere ike a ga-eji emenwu dị ife a. Na ife a bụ okwu ndị anya ukwu na-ekwu. Ndị anya ukwu na-arụ anya fụgo ka ị na-eme ihe ọma. Ha ga-eje konukọ na-akọ akụkọ dị etu a na ntị ndị mmadụ, and ofu iji mgba egbu ndị be anyị bụ na ndị be anyị amaghị eche echiche ka m gwazie gị ya. Ndị be anyị bụ akụrụ anya ka agbawa anaghị ajụ kedu ihe m na-agbawa gịnị na-achụdụ m. Ọnọdụ ka ịbata n'ime aja ịchọ kịta onwere ife na-eme gụ na mmadụ na-abịa ịkpata ofu onye akọ na abarachapụ ọsọ ịrachapụ anụ ọsọ ịfụkwa ma onye nọ n'ime shọpụ ya sị abarachapụ ọsọ ọfụgoro ihe na-achụ gị mana ihe ọgbanwe n'ọfụ ka ị na-agba obido gbawa. Ihe na-ebute ife a ndị anya ukwu na-ebute ha na-eburu ụzọ brokasịa ihe dị etu a. Ha brokasịa ya ndị ọzọ eso ha wee sị na onye a na-ejisi na-ewe akara aka. Onweghị onye na-ewe akara aka mmadụ. O nwere ofu mgbe ihe nchi ịkọrọ gụ. O nwere mgbe m mere mmemme na Lagos. O nwere oge m mere mmemme gbasara ofu ada nwaanyị nke izizi m mụrụ n'afọ mgbe tere aka. Mgbe afọ emere m ogbugbu ọnụ 3 days ugboro na-abụ anaghị eri nri ụtụtụ ehihie abalị anaghị aṅụ mmiri. Mmemme mgbugbu ọnụ a mechaa wee taa arụ ịfụ m ntara ezigbo arụ fọ ndị mmadụ mbụ. Mgbe m na-eme mmemme a ụfọdụ ndị mmadụ bịara di ya ofu onye wee na-asị ofu onye ka m na-agafe ọ maa na onye nke ọzọ na ha n'akụkụ onye asị Ọnịcha bịa ha maa na onye ama ọfụma ha maghị onye ọ bụ. O wee na-asị onye nke ya na-egoro nwoke anya ka ọfụ na ọfụ ka nwoke a si wetacha arụ na ọdụkwa sọ na ọ bụ akara aka ha ka nwoke a na-achị nakọrọ ha wee kpọọ ha oyibi ya. So ihe anyị fụrụ bụ okwu ndị asịrị. Ọ bụrụ na o nwere onye nwere pawa ịnara ndị mmadụ akara aka onweghị onye agụụ ya na-agụ onweghị onye ya na-agba mbọ. Ndị ọgaranya ya na-asụ agwara afọ ha na-atakwanụ wee na-akpata ego ihe ekweta. Ọ bụrụ na o nwere onye nwere pawa a eji na-akpata ego a na-ata ha afọ ha na-ata onye ọ na-anya na-ata afọ wee na-achụ ego. Okwu ndị anya ukwu butere isi na ewere akara aka mmadụ. Onweghị onye nwere ikikere iwenwe akara aka mmadụ n'ukwu echi. Ọ dị mma abịa na ime mma ndị otu Kraịst o nwere onye ọ dịrị iche ime mma nye ndị ọzọ? O nwere onye ọ dịrị iche? Onweghị onye ọ dịrị iche maka na ọ bụrụ na ịgụ akwụkwọ nsọ ebe mba ahụ maka ndị Jizọs na-ajụ na ha bịa mepe ya ịfụ na onweghị ndị o kwuru iche na ihe niile n'ebe ahụ ka ọ gbara ikpe ndị mekwa anyị eme ka ọ nabatara. Ọ ya gosiri na onweghị onye ọbụla edebere ime mma nke otu Kraịst. Ọ ya ka m ji wee si obere azụ kata obere nkụ nnukwu azụ kata gịnị nnukwu nkụ. Onye ọbụla ịra were ihe ma eziri na-eme ọgụ ịbụ ha na onye na-eme ọgụ onye ọbụla ịra ị ga na-eme mma. Mana ọ bụrụ na ị mụtara ime mma ihe ya nọdebere ekwu mgbe niile bụ enwere m. Onye nwere ike onye enwe 100,000 na akaụntụ ya ọfụrụ mmadụ na-ebe akpata 1,000 ijikwa ya ọsụ na o nwere na siri ike osikpọwa mmeji ego ọtụ akabasi ekwu ya ịfụ na ụdị mmadụ enyegodi milion ọgwụgwa ihe oge enye onye ọbụla. So onweghị onye debere iche. Ọ bụrụ na ilote the good Samaritan town bụ mgbe gboo oge ahụ Samaritan town bụ ndị a na-afụta asị ndị mmehie mana ọgwụ nwoke mere ọgọ bụ onye Samaritan. Ndị dị iche iche ma ndị na-efe Chukwu ofufe ọfụma apụta gafecha onye ahụ oyi ndị ohi tiri ihe narịa ihe mana nwoke ahụ fụtawasị onye njọ. Ọ ya kpọrọ nwoke a ji emekpata ya anya dobe n'ụlọ ọgwụ sịfa onwe ihe ọbụla a na-ebiri na ya chi ya tawa ka ya kwụọ ụgwọ. Ọ ya gosiri na onye njọ ya eme ihe ọma onye ezi omume ya eme ihe ọma and onye ọna mere ihe ọma ofu ihe m chọrọ ịgba ọbụ Chukwu na-anabata ya ụdị onye ọsọ ya bụrụ.
hence no ihe ọma ka gịnị ka onye afọ mere. Ọ dị mma dịka anyị na-atinye ọnụ na isiokwu a gbasara ime mma ndị otu Kraịst. O nwere ihe na-afụta na be anyị n'ụbọchị taa. Dịka ga-asị na ọtụtụ ndị na-ezobezi onwe ha ezo dịka gbasara etu ọnọdụ nchekwa si wee dị na mpaghara be anyị a. Amarọ m ma o nwere ndụmọdụ ị ga-enye ndị mmadụ, ya bụ ndị ọ dị n'obi ịbịa tinye imelụ ndị mmadụ mma, mana dịka ọnọdụ si wee gbatakwụrụ egwu, onwe ike ọbụla egwu na nwekwara ike ọpụta mechaa mma echi amabulie n'ofu ebe. Amarọ m ihe nwere ike ịgwa ndị be anyị maka nke a. Nwere ya na-akpọ nwere ihe na-akpọ ndị na-agwa ndị mmadụ ya na ọ bụrụ na ị na-emepe ụzọ be gị n'ụtụtụ wee fụ ka oke ikuku na-eku, ihe ya emedebe bụ ịkpọchi ụzọ gị nakpụrụ n'ime ụlọ ka oke ikuku gaa. Mana ọ bụrụ na isi bụ ọnwụ ebe ifuru oke ikuku wee mapụta na iwu bụ na ị ga-apụ, ifuru oke ikuku nwere ike megịnị burugu and o burugo gị. Ihe ị na-ekwukịta bụ oke ikuku ka ọ bụ onye ọbụla bụ ife ga-agbachala oke ikuku, anaghị asị okenye ya pụọ n'anwụ. So na ndụmọdụ m na-enye onye ọbụla gbagotelu bụ na ị ga-ama ka i siri wee nọrọ na etu ndị mmadụ si afụta gị. O nwere ndị bụ na amụọ ha etu ahụ esi wee mụọ Jizọs ewee chụpụta ka egbuo. O nwere ndị eze ga-achụ sinsi a mụrụ ha mgbe ha nwebeghị onye ha bụ. Ọ bụrụ na iso na ndị dị etu a, ịdịrị iche ndụgbu nche na ịfụ na ụbọchị dị njọ, ịgbaba ọsọ gbararụ ndị iro gị. So na ndụmọdụ na-enye ha bụ ọya ka o ji wee dụ mma ya na-ekwusị. Ọ bụrụgoro na ị nọrọ ya, inye ndị mmadụ ha were aka ha weje n'olu ndị ị chọrọ inye. Ọ bụghị iwu bụ na ya anọ ya ọya rie ya rizọtụ dị ịfụ na ihe ọbụla a na-eke na-egosi ya n'onyonyo ka i wee na-afụ ihe mere gịnị ihe a na-eke. Ọya dị ihe dị na ya, mana ịgasiwe ọnwụ ka i soro weta eke ya ka e wee mana ọgụ na-eke ya. Ebe a ka ị nwere nsogbu. Etu a nnọ kịta from Jenụwarị wee ruo Disemba, anyị na-eke nri n'obodo dị iche iche, mana ọnwụrụ nke nsoro wee jee onwe onye n'ime ndị a na-eke nri ama onye mbụ. Ụfọdụ n'ime ha fụ n'ụzọ ha nwere ike kpaa m aka tụ onye dị ife a, mana ọmụnwa bụ isi afro kpara okpudu na nri a na-ekegasị na mpaghara dị iche iche, mana ọnwụrụ nke m na-eso eje. Mana gịnị ka m na-eme? Ana m agba mbọ fụ na ndị mmadụ jerie na ha jerie gosikwa na ha si wee jee anyị afụ ihe ha jere fụ n'olu ndị o kwesịrị ime gịnị iru. Maka na ka m si agbago ife bụ nsogbu bụ onye enyere nyeruo ọya na-ese, ndị enyere aha enyeru ọka nkụ tata mana ụlọ nsọ Chukwu mana obodo enye ndị nnukwu enyere erie hapụ ndị obere. Ọya bụ ndụmọdụ m na-enye ha. Ọ dị mma. Ọ bụ na kịta ka ị malitere isonyere anyị nọ n'ihe mmemme Good Morning Anambra. Isiokwu anyị na-enebanye anya na-asị ime mma ndị otu Kraịst ọ bụ naanị oge ekeresimesi. Dịka ngwala unu na ọ bụ nke pụrụ iche ka anyị na-eme ebe onye ọbịa sonyere anyị n'ihe eji ekwurịta okwu bụ foonu. O si na Lagos wee na-agwa anyị okwu n'ụtụtụ a. Ka o si gbatakwuru, anyị ga-agbatu dim nwa obere oge ka anyị wetala unu ozi. Anyị na-alọghachi, biko apụkwana. The new Milo 3-in-1 Milky and Creamy is truly milky and contains calcium. No need to add milk for that rich, creamy cup, which helps to nourish and energize your kids. Milo! Merry Christmas from all of us at Anambra Broadcasting Service. The new Milo 3-in-1 Milky and Creamy is truly milky and contains calcium. No need to add milk for that rich, creamy cup, which helps to nourish and energize your kids. Milo! Anambra Broadcasting Service, ABS. With delight, we bring you the light that we bear through our illustrious leaders.
our icons, our industrious people, our rich culture, our places of pride, and our mouth-watering cuisine. With unbridled professionalism and renewed tenacity, we serve you real-time news, information, entertainment of varied genres with unfettered reach of your clients and customers. AB. Ọ dị mma anyị alọghachigo na ihe mmemme Good Morning Anambra. Anyị ka na-ekenekwa gị Honorable Udoka Ume Okonkwo, onye na-esonyela anyị site na Lagos n'ụtụtụ a wee na-enebanye anya n'isiokwu ime mma ndị otu Kraịst ọ bụ naanị oge Ekeresimesi. Udoka, ama m na ị ka nọ ya. Ọ dị mma. Dịka anyị na-ajụ ajụjụ na-asị ọ bụ naanị oge Ekeresimesi ka ekwesịrị ị na-eme mma. Ọ dịka a ga-asị na Ekeresimesi a bụkwa n'ohere ọtụtụ ndị mmadụ na-eji anata be nna ha, maka na ọtụtụ nọzi ala jele ọrụ oyibo na mba dị iche iche. So ọ dịka a ga-asị na ọnya bụ mgbe ka ha ji anatalụ be ha. Ọ dịzie ka gasị na ọsọsọ mgbe anwa ka a na-eme ya bụ mma. Kedu ka isi wee fụnya bụ ọnọdụ nọ mgbe Ekeresimesi ka ndị mmadụ ji anatakarị kpatalụ ha ji wee weluzi ndị bekee si na opportunity ha nwelụ ka ha wee nwee ike mee ihe ha kwesịrị ime melụ ndị mmadụ mma? Nwanne m nwaanyị ofu ihe kpatara ya bụ okwu m kwuburu mgbe a sị ngụ ihe na-eso okwu taa bụ onye nyere ọ ga-enyerukwa ndị kwesịrị inye. Ọtụtụ ndị na-eme ihe ha na Ekeresimesi bụ nọmba ka ha nwa ji wee nata wee soro wee nọlụ wee bishọp na ịbụ na ya bute ofu akpalaịs si na ya chọrọ ibi mmadụ na akpalaịs ahụ ga-eru onye ọ chọrọ ibi ihe, maka na ọma na ọ nwere ike na o bute ya mgbe ọ nọrọ ya sị ka eke o nwere ike ndị obiri ya agaghị ekwe ka o ruo ndị o kwesịrị iru aka. So ọtụtụ na-agbazi nkịtị na-eche o ruo mgbe ahụ ha ji anata nọrọ n'ụlọ ha ewere aka wee kele ihe ndị a, maka na eziokwu adịghị ndị mmadụ n'ọnụ mere ihe dị etu a ji wee dụ. Ọ bụrụ na ọtụtụ ndị a na-enye ihe si ha were ga-enye ndị mmadụ na ha na-eme ka o ruo ndị mmadụ aka, achọrọ m ịgbadụ na ọtụtụ nwere ike na-eme ihe dị etu a even before mgbe Ekeresimesi. So ya bụ ihe mmatụ n'ime ya, mana ofu ihe m chọrọ ikwu bụ na ọ bụrụ ọsọ mgbe Ekeresimesi onye dụ ndụ ya afụ na Ekeresimesi. Ọ bụrụ na agụ ugbu onye ahụ bifo Krismas ị ga-afụzikwana ya na ịnata. So na ihe nna-atị na ya bụ ọya ka mmadụ ga-eji wee chọọ ụzọ usoro ọzọ ihe eji fụ na ọ na-erutu ndị mmadụ aka bifo Ekeresimesi. Ada ọya ha bụ ihe ndị mmadụ dụka m ji wee nyopuo wee na-eme etu anyị si eme. Ọtụtụ ndị mmadụ anyị na-akwụ ụgwọ ọnwa ọbụla, ọ bụghị onye ọ na nwere ihe isi na every month ya na-akwụ mmadụ ụgwọ ọnwa maka na ọ ya eje nye aka jee ka eri ya ife a chọrọ ike ndị mmadụ, ọ bụghị onye ọ na-eme nwunye and ya nọ na ọtụtụ anaghị eme werukwa mgbe ahụ ha nọ n'ụlọ. Ọ dị mma. Kedụkwanụ ya bụ ihe na-atụnye bụ anọ ọ bụ ihe na-atụnye anọ ndị onye ọ dị n'obi o mechanye tutu Ekeresimesi erue atụmatụ ị na-atụpụta? Yes, because na onye dụ nga ya afụ na Ekeresimesi. Ọ bụrụ na agụ ugbu onye ahụ bifo Ekeresimesi onye zi ka ihe eke na ịnata. So ọ bụrụ ọsọ mgbe Ekeresimesi ka ihe eji na-eke. Chọọ ya bụ ihe onye ahụ ya na-eruru anya, chọọ ndị ya na-ehe afụ ya na-emekwara ya ihe dị etu a bifo Ekeresimesi. Maka na Ekeresimesi bụ ọnwa 12 na-ebido na ngwụcha afọ. O tere aka. Ọ dị mma. Kedụkwanụ ihe ị nwere ike ịgwa ndị be anyị gbasalụ onye enyere ihe ma ikwugo ya bụ okwu rinne onye enyere ihe nya nye
obiọma nyezu o wee mezie wee na-ese m onyonyo amama enwe ihe inwe ike inye ndị ka ha malụ na enwelkwanụ consequences ma ọ bụ ihe ntaramahụhụ nwere ike ịpụta maka na ọtụtụ oge o nwere ike mgbe ọ ga-apụta onye ama ma nchetezi ihe ndị o megasị nwere okwu ị nwere ike ịgwa ha ka ha ghọta na ihe ndị a nwekwanụ ihe nwere ike ịpụta n'ọdịnihu na enye gị ihe gị nye mmadụ ibulu ihe enye gị nye mmadụ lie. Nwanne nwaanyị ndụmọdụ nwere inye ndị mmadụ bụ na ihe a efuru jọrọ njọ jọkarịa onye na-ezu oshi afụrụ anya mana ha agaghị ama. Ihe a na-agwago o mebiela ihe dị iche iche n'ọtụtụ n'obodo taa mana ọtụtụ ebe a na-efe ofufe nke Kristi. Ị chọrọ ka m gwa ihe ya atụghị egwu taa ị ma na ọtụtụ ụlọ Kristi a na-alụ n'obodo dị iche iche ihe mere o ji anọ ọtụtụ afọ wee lụchaa ya ị ma na maka onye enye butere ya. Ụfọdụ na-anọ n'ime ebe afọ eweta ego ahụ ejiri ọrụ ife ahụ ejite naira alụ asụ ụlọ 20 naira ka e were tem tikwa na akpa ha ọrụ a na-esi ike. Ihe ọbụla m na-agba ọ bụ ihe m jigoro anya m wee fụ ka m na-agba gị ka ọ sị na o nwere obodo m jere ka nje nyere ha aka wee dozie ụlọ ofufe nru Chineke nke ndozi ka m na-ekwu nke ahụ bụ ndozi mana ya edozi na-eburu ibu wee si ndị na-elekọta ya anya bụ ndị a na-akpọ kọmitii ha ji ewetara m ihe a ga-ego. Ị ma na sọsọ sirin nkịtị ihe m na-agwa ihe ahụ mmadụ 10 years ago sọsọ sirin ka ha kwụrụ ọtọ wee marị m ego ruru 300,000 as of 10 years ago. Ihe amaghị ihe ego na ọ bụ mgbe m jiziri wee si na ihe ebuka wee were aka m wee jebe aka were bise na amantụ ha gba wee ruo aka gobe ihe gochaa ego fọrọ m na akpa na-arụ ebe 300 2013 ka ihe a na-agwa o mere ka iwee mazi ego n'ọnwa ọtụ. So ịfụ na ihe dị etu a na-emebi ihe n'ụzọ dị iche iche. Ọ na-emegide anyị nwa na-emegidekwa ndị kwesịrị imere gịnị ife afọ na-ewutekwazi ndị na-eweta anya dị ife eweta Chukwu nyere mmụọ iweta because ọ na-eme ụtụtụ obi ha apụzie n'ime mmaafọ. So biko onwe onye ọra na-anụ olu anyị taa ihe ọ bụla e nyere gụ siri dị enye ndị mmadụ ma mbọ fụ na olu ha aka ma ndị na-achị achị enye ụlọ ife unu ga-eji wee jee rụọ ọrụ n'obodo ụnụ were unu eje rụọ ọrụ ka o wee bara obodo uru. Ọ ya bụ ihe mmatụ ị na ya. Ọ dị mma amarọ mma enwere ihe ọgbata uhie ndị ọzọ anyị nwere ike itinye ọnụ gbasara ime mma ndị otu Kraịst maka na dịka iso n'ofu onye ọ na-anụ ọkụ n'obi imelụ ndị mmadụ mma kedu ihe dịgasị ka ihe ọgbata uhie unu na-ezute n'ụzọ dịka a na-eme ya bụ mma? Ọgbata uhie anyị na-ezute n'ụzọ buru ibu dịka ngwa ahụ dịka ife jigburu m mbụ sị m kedu ihe mere o ji abụ apụta sị na onye na-eme mma na ọ na-analụ ndị mmadụ akara aka ya. Ihe dị etu a ị ga na-afụ ya na njem anyị na-aga ịmakwa na mmadụ ị nwere ike iwere ego gụ wee jee ka ịgwọ imere onye nọ n'ụlọ ọgwụ ọgọ. O nwere ike ọ bụrụ onye a na ihe na-eme ya na-egbuzi ya egbu iwetụ ego na ya ịtụ iche ego a o nwere ike echizi ị na-anụzi ebe a na-ekwusi n'ọkwa ego anyị wetara gbuziri onye afọ andị ka ndị na-ebulitekwa okwu a ọkwa ndị anya ukwu nọkwa ha na-afụ eburu ya pụọ. Mana okwu m na-agbanye mmadụ bụ na ịbụrụ ha na onye akpọrọ oku ime mma iwere akpa ifichie ntị gị. Ndị oyibo nwere ihe a na-akpọ clear conscience. Ọ bụrụ ha na obi gị ụdọ ọcha n'ịma na ịnapụgbọghara na lumbego na-epe ọnụ gị na-asị ka ihe onye ọzọ ka e were enye gị na-afọzikwa anyị na-akara aka maka na mụrụ nwere ka ị na-akara aka asịrị ka ọ bụ ife a yiri ebe a sịrị na ekiri mmụọ na ime pọtụrụ ihe niile ala akụkọ ifo ka ọ bụ maka ndị be anyị na-eche nche ọfụma ọya ka ha ji aka ụdị aka. So na ịbụrụ onye na-eme mma kachie ntị gị ejikara maka ihe ndị mmadụ kwuru wee kwụsị ime mma maka na everyday ha ga na-ekwu ime mma ha ga-ekwu ime ha mma ha ga-ekwu kedu nke anyị ga-eme ka anyị mee mma ha ma ha kwuo. Maka achọkwala m ịjụ gị ya bụ ajụjụ maka na ama m na o nweghị ọtụtụ ndị mmadụ ekwuru ụdị ihe anwa ha wee nụ ya wee kwụsị ime mma anwa. Amakwa m onye nke mma na ọ na-abụ oge ọbụla mepee ụzọ bie ndị mmadụ abata na-eri nri akọgide ọbịazi o mechite ụzọ sọsọ ndị nọzi ya nso ọ ka na-emekwa mana ọsọ ndị nọzi ya
nso bụzi ndị na-abịa mana daalụ dịka isi wee kọwaa ya na onye ọbụla fachie ntị ya mebe nke bụ mma. Ọ dị mma dịka anyị na-achịkọta ọ ga-adị mkpa ka ịgwakene anyị ngọzi na-esikarị n'ime mma ndị otu Kristi wee na-apụta ka ndị mmadụ maka o nwere ike onwe ndị na-ege anyị mgbe ha ga-anụcha ọtụtụ ngọzi na-eso ya ha nwee ike sonye n'ihe a na-eme mgbe anyị ji onye aweta aka onye aweta aka tutu amaghị ihe na-aga be anyị adị mma karịa ka ọ dị taa. Nwanne nwaanyị ma gwara asị ngọzi na-eso n'ime mma buru ibu. Onye ọrụ na-eme mma ofu ihe nchọgodiri ịgwa ahụ bụ na onweghị ihe anaghị eribido ya. Ịmụ ihe a na-akpọ ihe iribido mmadụ bụ ihe ya eme ego ọ gaghị enwe usoro a ga-eji wee mee gịnị wee mee datin ọ ya bụ ihe nribido. Onye ọrụ na-eme mma ebe ọ na-efuru onwe gị mgbe ọbụla ịnọ na mkpa ị ga-afụrịrị Chukwu ya tụpụta onye ga-emere gị ife anyị ga-ịta atalụ. Ihe nna agwa gị oge eji m onwe m were na-ama atụ maka ọsụsụ ya na-ekwu ị na-ama atụ nke afụrụ anya nwa ji ndụ nke m wee na-ama atụ wee na-asị gị na onwero mgbe ọbụla ihe kpalụ m chi m anaghị emerụ m ya kama o were onye m amarọ wee bịa meelu m datin onye m amara isi from n'owu ya na-ajụ m na ife dị etu a na nchọrọ ya bifo ịmalibe na-eme onye ahụ emerụ m ihe asef na-asị m ọ gadalụ ọpọ na ihe ahụ ihe ọma ka ọ na-emere m ọ gaghị ama nọ nnukwu ife ọma ka ọ na-emere m. So ife ọma na-eso onye ọbụla na-eme mma ana m achọ ịgba ụlọ oburu ibu ọ na-esogbudo sokwuo m ụmụ ị mụrụ amụ bikọs na etu a ga-eji asụrụ na ihe ọjọọ mmadụ metere na ọ na-aga ọgbọ kwuru ọgbọ etu a ka ihe ọma si aga gịnị ọgbọ megịnị kwuru ọgbọ maka na iche eke ndụ Jekọb bụ ihe ọma o metere ka Izrel na-eri wee ruo taata ọ na ihe ọma o metere ka Chukwu ji wee kpọọ ya si na ọ ga-abụzi Izrel ọ ya bụ Izrel ya na-anụ ọ ihe ọma ya. So na ihe m na-azụ ndị mmadụ bụ gaa n'iru mebe mma ejina maka ife ndị mmadụ ya ekwu asụrụ ndị asị na ịma ihe ị na-eme dị mma na o nwere ihe ọjọọ ibu n'obi o nwere ife ị na-eche bụ njọ na ife ije eme ihe ahụ maka ọdịmma ndị mmadụ gaa n'iru mebe mma maka na o nwere ụgwọ ọrụ and ụgwọ ọrụ ya bụ gịnị ụgwọ ọrụ dị mma ụgwọ ọrụ ga-emetụ ụmụazị ka ọ bụ maka ọsụ na-esonye m wee keta oke ihe ọma na-esi n'ime mma. Ọ dị mma dịka anyị na-achịkọtazi achọrọ m ka anyị zipụrụ ndị be anyị ozi anyị agbachagonu ekeresimesi na-akwado arọ ọfụ kedu ozi ị na-atụpụrụ ndị be anyị tutu anyị achịkọta? Ndị be anyị na-ege anyị ntị taa ozi m na-ezi ha dịka anyị na-aba afọ ọfụọ bụ na afọ ọfụọ anyị na-aga gị ịbanye ka anyị gbanwee ndụ anyị na-ebi ihe ọbụla anyị na-eme karịcha bụ ihe adịrọ mma ọ karịcha bụrụ ihe na-akpagbu onye gbara anyị agbata obi ma onye agbaghị anyị agbata obi ka anyị kpebie na nwa anyị bifo anyị na-abanye afọ 2024 na ihe dị etu a na anyị ga na-emezie na anyị ga-abụ ndị ga-afụrịta onwe anyị n'anya ma n'ụlọ nsọ ma n'obodo anyị ma n'ebe anyị na-alụ ọrụ ihe ọbụla ị ga-eji bụ nwanne gị ihe omere gụmegịnụ gụ gbasara ya. Anyị bụ ndị Igbo ozi nnachi zipụrụ ndị Igbo ozi a nke anyị fụrụ na-ekwukịta abụ ihe gbasara anyị bụ Igbo ka anyị bụ Igbo fụ onwe anyị na anyị asị na ọ na-aga ekecha n'ama eburu naba n'obi. Ọ bụrụ na ị na-anya na ntụrụ mba ụwa taata ị ga-afụ ihe dị iche iche ndị Igbo na-emezi speshali ndị nọ n'ofufe nru nke Kraịst. Ị ga-afụ ebe a ga onye na-efe Chukwu ga-akpọrọ onye nke na-efe Chukwu jee kpoje na polisi bifo ịmadịbe na-eme asị na oje nga maka na ha kọrọ ọnụ na mmadụ na-abụkọrọ ọnụ ofu onye akpụrụ nwanne kpọchie ndị mba ọzọ a na-amụ anyị amụ. So ana m ayọ ndị Igbo ka anyị gbanwee agwa anyị na ndị Igbo ụfọdụ ndị buru ebu na Naịjirịa mana ụfọdụ na-akpata na-ebutere anyị ihere dị iche iche ka ndị be anyị nụọ ozi ya na-ezi ka anyị gbanwee onye ya na nwanne nwere ishu nwere nsogbu ya kpọọ onye nke ịtọ ka ekwuo ya karịa ma ihe ọbụla mere eburu ya gbajere na nke ndị uwe ojii ndị ọzọ a na-amụ anyị amụ. Mmadụ ọ na-agba Chukwu ọgụ anaghị agba Chukwu ọgụ ọ na-ewute m ebe ị ya afụ mmadụ ọkị na onye nwa na-akparị pastọ ya
ya wee jekpụrụ onye nwa kpọchie ị na-akparị pastọ gụ Jizọs Kraịst pastọ ụ na-eso ị ma ụdị mkparị akparịrị ya mgbe Pọl militere mma ka o gbuo Pita ọsịa ka ị mma gụ n'ọbọ na ọ bụrụ ọgụ mma na egbe na ọgụ ime mmụọ mana nke asaa ndị otu Kraịst bụ ha ozi ndị ji mma na egbe were asụsụ onwe ha ọgụ tụọ ana m arịọ ndị Igbo ka anyị si n'ihe dị etu agbanwee n'afọ 2024 ka ụwa anyị wee dị mma. Ọ dị mma, daalụ rinne. Eziokwu ịgbọli ihe ewu na-eli ma ọ bụrụ ndị be anyị wee na-ekene ndị niile sonyela anyị n'ụtụtụ a n'ihe mmemme Good Morning Anambra. Anyị na-ekene gị n'ụzọ pụrụ iche Honorable Udoka Umeokonkwo. Daalụ rinne maka oge gị n'ụtụtụ a na ọmalịcha okwu ịgwala anyị. Daalụ nwanne m nwaanyị jisikwa n'ike. Daalụ. N'ike Chukwu gọzie ụnụ ncha n'ọrụ ụnụ na-alụ. Amen. Ịfụ na ozi ụnụ na-agbasa na-erute ọtụtụ ndị mmadụ. Ise n'ebe a ka anyị na-adọbilie n'ihe mmemme Good Morning Anambra nke taa wee na-asị gị na anụ gbanata echi bụ nta. Sonyela anyị ọzọ n'ụtụtụ echi maka Good Morning Anambra. Afa mbụ Nonye Nwokoye na-asị gị ka ọ dị. Paul, now another cough medicine you want buy, so why you no go do the test where I say may you go do? Oga, make you go check this your cough. The last time I get this kind of cough when no gree go. Now madam here tell me say make I go do test. Where all the cough syrup where they drink no gree work, then come do me free test. And it can show say I get tuberculosis. The medicine when they give me, all na free. Now see I don't well can Now true Callisto stop. Go check am. Make you dey sure because who no go, no go, no. Check that cough for tuberculosis. If cough don't worry you past 2 weeks, if it be tuberculosis, TB test and treatment, not free. Just call the National TB Hotline for 3340 or dial *3340# to get better information. This message now from the Federal Ministry of Health with support from the American people then. Don't freak out. Professor Chukuma Soludo, solution for solution our able governor solution if I wanna get any wanna Professor Chukuma Soludo ni game changer. Olominalu, Nanyana Fudeli Wagota, Chuku Goziegi, until you forget yourself. Ending the era of schools without teachers. 5,000 teachers employed at they go. Ending the era of hospitals without doctors. 400 doctors employed at they go. 5,000 youth empowered with 2 billion naira. 400 kilometers of roads in less than 2 years. Primary health centers in 326 wards. Free education, free
Solution abiago, solution abiago. Anambra solution abiago. Solution abiago, solution abiago. Anambra solution abiago. Professor Chukuma Soludo. Anambra solution abiago. Charlie Wamba for solution abiago. Anambra solution abiago. Our able governor solution abiago. Anambra solution abiago. Onyelo tax holiday for traders and artisans. 10% salary increment for civil servants. Zero tolerance for accountant counting. Digital skills for 20,000 youths. Solution is here, solution. Innovation district. Solution is here, solution is here. One youth, two skills. Solution abiago, solution abiago. Anambra solution abiago. Solution abiago, solution abiago. Anambra solution abiago. Professor Chukuma Soludo.